Igbo mmanụ ekene m unu. Onye nọ na n'onu ya bụ Nwaada Ngozi Mmadụ, onye na-ewetara gị ozi ihe na-eme n'ala Igbo. Gee ntị ka ịnụ ozi nke anyị ji wee bịa n'oge a. Ọkụ erepịala ngwaahịa karịrị njeri naira 3 n'Aba. Geenụ ọkwa nke a n'uju ya. Ọkụ erepịala ọtụtụ ụlọ ahịa n'Aba nke dị n'Abia steeti ebe a na-ere akpụkpọ ya bụ leather products, ngwaọrụ eji arụpụta ihe ya bụ raw materials, ya na igwe dị iche iche ya bụ machines nke ego ya karịrị njeri naira 3 ya bụ over 3 billion naira. Ọkụ agbara ihe karịrị ụlọ ahịa 13 dị n'ebe a na-akpọ Mansion Zone Block dị na Powerline Leather Product Industrial Cluster. Maazị Ugochukwu Nwachukwu nke bụ onye isi n'afọ maka ya bụ ụlọ ahịa sịrị na ndị na-alụ n'ụlọ ahịa ọkụ agbara karịrị 500 ya bụ 500 workers. Dịka ozi siri ruo anyị ntị, ndị nọ nso oge ya bụ ọkụ bidoro sịrị na ha gbara mbọ imenyụ ya bụ ọkụ tupu ndị ọrụ ọkụ ya bụ fire service ewesi Ụmụahịa wee rute na ọkụ a agbaala ihe karịrị nkeji 16. Igbo ndị ọma, ebe a ka ozi nke a ga-abịa n'isi njedebe. Cheta na ndị jikọtara aka wee na-ewepụtara gozi a bụ Igbo Amaka TV ya na Impact Citizen TV. Nọdụnụ mma ka emesịanụ.